kolio egwu ejeli ego n'ụkọnụ egwu ejeli ego n'ụkọnụ onye nwere ego libe ego onye nwere ego libe ego anabịara ụwa abụọ onye nwere ego libe ego ije ụwa na ọ bụ mbelede nụ ije ụwa na ọ bụ mbelede amarọ mbọsị aga anakwu onye nwere ego libe ife n'ụgọnụ ịkpatakwu libe ife nụ egwu abụ egwu okolili egwu ejeli ego n'ụkọ egwu ejeli ego n'ụkọ n'ụmụokwu egwu ejeli ego n'ụkọ n'ụmụokwu egwu onye gba n'ọgbọ okwe n'isi egwu onye gba n'ọgbọ okwe n'isi nabife njiwe bịa ụmụ igbe gwa ma agọ mee ụmụ igbe gwa ma agọ mee ụmụ igbe gwa ma agọ mee obodo mụ na-egwu na-eme obodo mụ na-egwu na-eme mana ọ bụ twista nwa mama eze bụ n'afọ nke izizi na namụ aka sekwu anya junior amụma egwu igbo niile mama na egwu a na-atụrụ n'afọ bulu ụzọ ite bulu igbo niile nụ konye tili nazelu ọ bụ egwu ka mụ ji bịa ọ bụ egwu ka mụ ji bịa egwu abụ egwu oke olili egwu ejeli ego n'ụkọ onye gbara akụlibe akụ ya onye gbara akụlibe akụ ya bụ ife na-ekwu egwu abụ egwu ndị nwere ife egwu abụ egwu ndị bụ ike nụ ndị were obi ejeli ego egwu abụ egwu ndị omenụkọnụ ndị na-eli ego n'ụkọnụ ndị were obi ejeli ego egwu ejeli oke olili egwu ejeli ego n'ụkọ egwu abụ egwu ndị bụ ike ndị gbara akụ na nwa ndị ji mele eze n'ikolo ndị ji twelu ugwu mmiri egwu abụ egwu oge oriri kaja eke na ụmụnne m na mmadụ ka eji eje na mmadụ ka eji kalesịa aiwere kere igwe biko Okonkwo nwata na-achọ nke izizi na anamụ ebe ọ na-agba anyanwụ na Thailand ike na Bangkok Thailand igwe Okonkwo na Thailand ewu igwe bike zi oyi mee nwata ibulu egwu n'ikolo igwe biko Okonkwo na-ata anyị nwata imele eze na nwa egwu abụ egwu ndị oke olili nụ egwu ajeli ego n'ụkọ egwu ejeje mma na-ata nụ egwu akala ụwa m ụmụnne m nabife njiwa bịa ọbịa m nute kwuo n'ọnụ mee igwe Okonkwo so n'ugbo a na-ekwuro mmadụ na nkịtị ewu igwe Okonkwo dogwu ike na Malaysia nwanne m ike na Thailand a na-ekwuro mmadụ na nkịtị nwata na-achọ nke ewelu m eze ji nwanne m ebe afụ ka ise dị n'ụdị anamụnya mụrụ odogwu egisi m gene Ọgọstin Obiora
n'obi eze ojinna aka one of Anamu odogwu na Joburg South Africa ewu ogosi n'obi ọra dịka akụ n'obi eze nwanne m dịka akụ n'obi eze ojinna aka ndị Igbo iwere obi eze li n'ego nwata imele eze gbodo ike na South Africa egwu abụ egwu okoli egwu ejeli ego n'ụkọ egwu ejeli ego n'ụkọ nwanne m ojinna aka ndị so na kalịza mmadụ ka eji eje mba onye welu mmadụ enugo n'ezie na oke onye nwere ego mokwu egwu ejeli ego n'ụkọ egwu abụ egwu okolili egwu abụ egwu okolili nụ egwu ndị gbala akụ na nwa egwu ndị gbala akụ na nwa na bife nji wee bịa ya bife nji wee bịa n'obodo awene kene sa Chinedu nwa bụ nwanne na bụ onye iwe akụ enwe ebe ọ dị nke izizi na Anamu aka na-eme ọgọ na anyị ekene gị ewe onye ọma mụ Chinedu nwa bụ nwanne onye iwelu odogwu onye iwelu na Anamu akụ enwe ebe ọ dị tata akụ enwe ebe ọ dị odogwu ewelu m eze echi ebe afọ ka isi eje na-enu gị onye nna m ekene onye nna m ekene adịkwu mmadụ na nkete m ife onye na-eme n'enu na ka edekwu onye ọkụ Chinedu nwa bụ nwanne eze na m ekene ọ bụ nwanne m ya bụ igwe okwu mbụ na Thailand nati m kene nwata na-achọ nati m kene odogwu na Thailand nati m kene egwu abụ egwu ejeli okolili egwu ejeli okolili egwu ejeli ego n'ụkọ na bife nnekwu igwe biko okonkwo na Thailand engi si m kene otu Onitsha Connect International Club of Nigeria aiwebulu egwu a wene kene ebu chema otu Onitsha Connect International Club of Nigeria ya bụ Chief Sir Ozonwachukwu Ebuka igwe ololo oke mmadụ na obi eze agbada Igbo amala odogwu na Malaysia ewu Ozonwachukwu Ebuka mmadụ ka ejeje igwe ololo oke mmadụ na obi eze mmadụ ka eji kalịsịa egwu abụ egwu oke olili egwu ndị kpala akụ na ngwa agbada Igbo amala odogwu na Malaysia ebe gị nwanne m dalụ mmadụ ka ejeje obodo ọ bụ Twista nwa mama egwu ka m wee bịa obele nwa na nna m ya bụ egwu amaka ọmụ obodo mụ na egwu na-emenụ agbada Igbo amarụ odogwu na Malaysia agbada Igbo amarụ odogwu na Malaysia anyị ekene go Twista Music Entertainment ekene gị sigi nke ichiri gị zekwalụ iwene ekene Vice Chairman otu Onitsha Connect International Club of Nigeria ya bụ Hausa na Igbo na Malaysia Chidajana nwachi Plate Martin Ilana aka Adebuchi ọnwa na Nnabụ
oke nwa na ya melụ m onye nna na nya ekene yo ewu Hausa na Malaysia Hausa na Igbo na Malaysia Gbachimeleze bodo oke nwa na ya melụ m egwu abegwu okolili egwu abegwu okolili egwu ejeli ego n'ụkọnọ egwu ejeli ego n'ụkọnọ mbụ ide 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 ọdịa Obiora Chinwoba ya bụ sweet boy nwafada Konaza ike na Malaysia mmadụ ka ejide mba egwu abegwu okolili egwu abegwu okolili egwu ajeli ego n'ụkọ onye gbala kwuru ife Obiora Chinwoba sweet boy odogwu nwafada Konaza ike na Malaysia ejisi m kenenu ya bụ ezi nwanyị gịnụ Mrs. Amaka Obiora Mrs. Amaka Obiora dalụ awelu ụmụana m dezie na m ekele yinụ n'iyi si m kene yi egwu bụ egwu oke olili nụ egwu ajeli ego n'ụkọ egwu ajeli ego n'ụkọ egwu ajeli ego n'ụkọ ije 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 ndewa ije ndewa ije ndewa ije ndewa ije ndewa ije ndewa teliba ije ndewa teliba ije ndewa teliba ọrịa kanje bele Enugu steeti kanje kene nejoyi ugwu yi timeziano ugwu yi timezi ugwu yi timeziano UK monodogwu Bounce and Hams enna kangineri Bounce and Hams enna kangineri igwe go na Jakarta igwe go na Morocco nwanne m big nwanne m dalụ wogwu Enugu steeti ebe afọ kisi ede Nsụka kisi ede egwu abegwu okoriri nụ egwu ajeri ego n'ụkọ UK money odogwu onye okoriri kebe mmalụ onye okoriri kebe mmalụ UK money mana ọ bụ Pounds and Dirhams gị na-eli odogwu iji Hennessy wee melụ pure water na meke na-eyi na ọ bụ mmadụ ka eji eje nụ nenu nwanne m ya bụ Sunday Okonkwo Sunday Okonkwo ebe atụ so fresh nwanne m egwu abụ egwu okoriri Sunday nwanne m mmadụ ka ejide obodo ilusi ike na-elo mmụọ ya iti ya waza nwanne m iti ya waza odogwu Igbo nwa wa mụrụ mmọnwụ egwu okoriri ka nne bịa egwu ejeri ego n'ụkọ egwu abụ egwu ndị nwere ife egwu abụ egwu ndị gwu ike nụ ndị Chimeleze na nwa Sunday Okonkwo ebe atụ so fresh nwanne m nwoke so fresh nwanne m meke I wanna get
ikemu igwe ego na-aba ọrọzidu ma neke mụrụ mmanwụ landlord na-aba landlord n'ụmụ ọba na mụ chukwu na-osi ike mụ igwe ego na-aba bụ mmanwụ igwe ego na-aba bụ odogwu bigi na mekene odogwu egwu abụ egwu oge olulu egwu ejedi ego n'ụkọ mmadụ kejeje ewu igwe ego na-aba onye nwere mmadụ n'oge onye nwere ego mmadụ kejeje mba mmadụ kejigala esemokwu ka nje kele n'onye nnu ogbeni eze bụga ahị ogbeni eze bụga ahị udeneko na-azalụ tienye nwata imele eze bụ egwu abụ egwu oke oriri nụ egwu ejeri ego n'ụkọ egwu abụ egwu oke oriri egwu ejeri ego n'ụkọ ogbeni eze bụga ahị nwata imele eze bụ ike n'indi a ka ihe mụ onye ọra ma ọgwụ onye ọra ma egwu onye ọra ma ọgwụ anyị egisi m okene nụ oluwa ọgwụgwọ nwa bụ nwanne oluwa nwa ọgwụgwọ ha ọsọ dịka ọ na-aza ewelu m ezechi nwanne m ụba mụrụ ewelu m ezechi nwanne m ụba mụrụ n'ezie na mmeke na-eyi ogbenisi m okene eyi na bụ nwa ọnwa aka alụ na bụ ike na india ga-alụ mmadụ kejeje obodo ewu ogbenye eze bụga anyị egisi m okene nụ Ajunko International ọdịna nweme ya bụ nwanna ndị ogborimi odogonye ọra m etiti anyị ekene gị ewu Ajunko International gbachimele ezirikolo ọdịna nweme deze na mekene yi egwu abụ egwu oge oriri egwu ejeri ego n'ụkọ na bụ ife nnekwu obu ogbeni eze bụ gai enasi m kene mmadụ ga-ejeje obodo Ichie West nwanne m Ichie West bụ Prince Austin Chukwudidofọ ka ya bụ Prince Austin Chukwudidofọ Chianụmba ezigbote nwanne Odinikpo Ọkafọ na mma ya taa na mụ nwanne Otise ewu Ichie West mmadụ ga-ejeje mbanụ egwu abụ egwu oke oriri nụ egwu ajeri ego n'ụkọ biko kenelu mụ ọbaino saki mọni onye metọ obodo eze saki mọni odogwu oji metọ mọgụ n'alụ oji moto mọgụ n'alụ bigi meke na-eyi aka lụlụ nọ n'ebe mgbu aka lụlụ nọ n'alụ
Wanekene Chief Onodu Goma Mbalalo aka Oskomolo Kajekenelo na bezi oyibo Onodu Goma Mbala Onodu Goma Mbala nyano na bo skowelo skowelo dalo iwelo boje gine go Sunday skowelo Onodu Goma Mbala no yi na yekene gi skowelo bu kisi na namo ebi gina yekene go tukugo se yonyanna Ajebe ni Indonesia anje kenezi wanne ya bu chadi mmeze ebigi wanne mu da Adigo stars odogu nakanya na azam agalulu no debe ya Adigo stars odogu egwa begwo kodi egwa jeri ego no pati meleze bu Meleze bodo ebigi wale mu ndanu meke ike ni Indonesia na alo ike na Jakarta wale mu meke ike na Jakarta wale mu meke gadi meze Adigo stars odogu na JKT Indonesia oye miata na mobile ebigi na meke na yo Ethiopia kajeke nezo imo Sunday oyilo dogu Sunday oyile mo Echo yile wanle mo Madu geje demba egwa begwo boli egwa jeli ego nuko Sunday oye nwelo madu nuko noko biko kenelu mo wanle mo Letus one lemon, letus day. Maduke de dobo. Yaduma kapujo. The big one lemon. Akubutondo one lemon. Apomolo monaji. Apomolo monaji ndetu. Apomolo monaji ndetu. Obu ndeti yo. Paka mona bozi. Egwa begwo koli. Egwa geli ego nuko. Nabi fene Kaduma kamata na Ethiopia Chedra chiwo Abomulu jeme Moyo rameti dodogu Madu keji kalesemu Madu keji demu I wanekene Oji awolo Oko sisi na India Wodi awolo Wati melezi Wodi bigi wanleme Wodi awolo wanleme Anakuru odi akuwe Wodi nebulo mwemu Oko sisi na India Mwenye mulota kwa baka Egwa kamuje jemba matanu Egwa begwa kalaka Egwa begwo kolili nu Egwa jeri ego moko Wati nwa akwolo Wana osu na wuna osu ha Wana osu na sana osu ha ronyo Ogwima nipe na siya enu wa Wana adiana Biko kenelu mu Woke mwonye kuju Don richi ba Don richi mwaleme Oye mulota kwa paka Oye buchiku don rich Anamu Instagram celebrity Leze na mekene Akane mogo mwaleme Akane mogo mwaleme Leze na mekene unwe Biko kene kuolumu Izi chukwe kwezu Izi chukwe kwezu Nabu savage kidi Anu welo bubu Anu welo bubu
ewisi chukwu ekwentị dabeji anụ nwere obi na India kedu maka bonus ọka afọ tọgụmoni na India mmadụ ga-ejide mba egwu bụ ego ka oriri egwu ejeri ego n'ụkọ awenekene Christian Agbasa Ability Index na Jakarta, Indonesia. Christian Agbasa Ability Index mmadụ ga-ejeje obodo Ability Index aka na mogo egwa bụ egwu oke oriri nụ egwa jeri ego n'ụkọ ilusi ike n'elu ụmụ nwanne ya freshman na Togo nwanne ike ọba abụ nwanne ozu na-awụ n'ozu arụ nwanne ozu na-asa n'ozu arụ na-abife nnekwu freshman nwanne aka na-eme ọgọ ị na-emelụ ụmụ ọgọ na-egwu na-abife nnekwu freshman chukwu ga-egosi gị ebe idebe n'ụwa mma ka ị ga-afụ n'ụwa mgbe na-ana mma ka ị ga-afụ nwanne m ochelu mmadụ n'ụwa mma ka ọ ga na-afụ freshman oke nwa na-atụ ogo daalụ onye mmetụ obodo eze mụwe ewenekene chedalat omegbu ọkache wan na Jakarta, Indonesia. Kajekedenu oke nwa chi adị ala omegbu ọkache oke nwa na Indonesia. Ike na JKT Indonesia ka na nwanne ozu na-awụ ozu arụ ibe na Sunday n'ụwa ka mkwuo nwanne da anakwana ebe igi mekene mma ka ị ga-afụ nwanne m egwu bụ egwu oke oriri egwu ejeri ego n'ụkọ egwu ejeri ego olili mmadụ ga-ejide mba ewu action lady nwanyị dị mma egwu ido ọmụ daalụ action lady nwanyị dị mma dese na mmekele yi mmadụ ga-ejide mba egwu bụ egwu oke oriri nụ na bife nnekwu egwu ejeri ego n'ụkọ na bụ egwu amaghị egwu ejeri oke oriri nụ na bife nnekwu kedu maka Prince Paulinus Ogoleze nwanne m daalụ onye misiti nwanne m daalụ ike na Thailand nwanne m Paulinus Ogoleze nwanne m onye mmeta na m ụba ewenekene Ikechukwu nweba aka JK Money
eke Watimeleze Watimeleze Egwa begwo golili o Egwa begwo golili no Egwa jeli ego no prince Egwa jeli ego no kono Biko kenelu mu Oke muderige Oke muderige Uderige no bu wanne Uderige no bu wanne yo Amakodon Bodogu Anje bindia nyata Anje kenanu wale Keneti wamatia Keneti wamatia Onye mulo da wapaka Keneti wamatia Egwa begwa galaga Egwa begwa kolili Egwa jeli ego n'ụkọnụ Biko kenelu mu jebu Imoni nwanne mu bodogu Imoni vanyi vumawo Akane mogo vumawo Akane mogo vumawo Biko kenelu mu Oye buchi nwanne yi Ewo ke nwoye buchi bodogu na India Olibo yiko na Watimeleze Nikolo Egwa begwo golili Egwa jeli ego nuko Egwa jeli ego nuko no Keneti wamatia Biko kenelu mu Donatus wamatia Umunne mu ganna bozi Umunne mu ganna bozi Aiwane kana Henry Pius Iname A.K.A. Henry Pius Odogu ni iko Borodike Ewu Henry Pius Madu kejeje mbanu Henry Pius onyoma Egwa begwo golili Egwa jeli ego nuko Egwa jeli ego nuko Nabi benjigobi Ere paso nyama Watimeleze Nikolo Ikukwego kuseyi Konukulu njonwe kuomba Biko ngike nelome Oke mwatuwika waneme Tirait wolobi sale Do you get it right? Madu keje gobodo Ikukwego ke kusanye Onugulu ndoye kuma Ti right Nabi benewu Mugu Nabi benewu Nabe wama Obe munu tengu Manekana Uchasin Classic Ladies Wear Dotu Ekana Bayelsa State Managed by Uche Chukwumbori Ewu Uche Odogwu Oke Uche si n'Odogwu Give Chairman Executive Officer Nabi Benue Uchesin Classic Ladies Wear No check na Bayelsa State Eba bukina atulaka ge Madu keje mbano Egwa begwo kolili o Egwa jeli ego nuko Oke Uche si n'Odogwu Madu keje demba Dese na mekene yi Ifoma me belugi bigi Konugulu njonwe kuomba Egwa begwo koriri Egwa jeli ego nuko Ona Iye